ndị be anyị ekene m unu nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma dịkwa zere nwaanyị na mma. Anyị ga na-eje eje na-abata abata, ngụ anyị ji eko agaghị aka anyị. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Anyị ga-adị ka echi, maka na echi anaghị agwụ agwụ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Cheta na anyị ka nọ na nnyocha akwụkwọ abụ isi akwụ dara n'ala, na ebe anyị kwesịrị bụ ebe Ada mesịrị gaa leta ụmụ ya nke o kuru nni bujere ha ma nukwa mesịa nye Chike $400 nke ọ ga-eji na-azụta ihe ụmụ ha ga na-eri. O mechaziri ya na enyi ya nwoke so ya wee laghachie. Ka ọ gara abalị ole na ole, Ada pụtara otu ụbọchị sachaa ahụ na-elele onwe ya na ugogbe ụdị mma ọ mara, na-ekiri onwe ya aka wee kụọ n'ụzọ. O wee dunye nwaodibo ya ka ọ ga mata onye na-akụ n'ọnụ ụzọ. Mgbe nwaodibo ya gara, ọ hụrụ ndị soja. Oge Ada hụrụ ndị soja, o bidogo were ha ihu, chee na ọ bụ ndị nke na-achọ ya abịa. Mgbe o leziri anya, ọ chọpụtara na ọ bụghị ndị na-achọta ya. Onye isi ndị soja wee jụọ ya gịnị bụ aha ya. Ọ sị ya na aha ya bụ Ada. O wee gwa ya na ha na-enye ya awa 3 ka o were kwakọrọ ngwongwo ya si ebe ahụ pụọ, maka na ha chọrọ iweghara ebe ahụ ọ nọ were ya mere ụlọ ọrụ ha. Nke a riri Ada ọnụ, maka na ọ bụghị ihe ọ chọrọ ịnụ. Ada sị ya gịnị ka o kwuru. O wee gwa ya ọzọ na ha na-enye ya naanị awa 3 ka ọ kwakọrọ ngwongwo ya si ebe a pụọ, na okwu ọ na-ekwu na ọ na-egbu oge. Nwanne m Awụsa abata na Ọka. Kedu ebe Ada ma ọ na-aga? O nwezikwa ụlọ. Ịchọta ụlọ n'oge mgbe ahụ fịara ahụ. Ndị soja ahụ wee sị Ada na ọ kaara ya mma na o mere ọsịsọ tupu ha eburu ibu ya tụpigesiere ya iro. Ada wee chechaa ụwa ya wee binie kpagharịba ịchọ ụlọ n'ogbe. Nke ka njọ bụ na ndị mmadụ maara ya, mara agwa ya, mara ihe gbasara alụmdi na nwunye ya na Chike. Nke na ụfọdụ, ọ bụrụ na ụfọdụ nwere ụlọ, ha agaghị ekwe nabata ya n'ụlọ ha. Ada chọchara ụlọ awa ole, ọ hụghị ụlọ. O wee na-eche ihe ya na ije ga-eje. O wee kpebie na o nweghị ihe ọzọ ya ga-eme, na ya ga-anachighakwa azụ n'ụlọ Chike. Ụmụnne m, oge ụfọdụ mmadụ ekwesịghị ịnyụchi isi ụzọ. Unu ahụlanụ, maka na Ada che na ihe ụwa ga-adị mma dịrị gaba. Ọ maghị na ihe ụwa na-eme ọ dịkata mma, ọ dịba njọ. O mesiziri yọọ ndị enyi ya nwoke ndị soja nke ya na-adị na mma ka ha bịa nyere ya aka wee kwaga ibu ya na be di ya bụ be Chike. Aga m adọbiri ya ebe a ka ya bụ ya dị ka ọ bụ na enwe amaghị. Ụbọchị nta ka anyị chụọ ọnụ n'Owere nchi. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Gbanị ya na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ abụ isi akwụ dara n'ala. Ndewonu, ka o mesịa.